Biko na-atụpụrụ oge gị nwere ike ịgwake n'Igbo ife na-akpọta ebe atata maka ị na-anya efu onye ọbụla si gbakọọ n'ebe niile mana tupu amalite gwake na ya afa gị tupu ị gaa n'ihu. Afa m bụ Chief Ferdinand Ikechukwu Chikelu. Ọmụ bụ Okwuruọla na Eze-Udo Cabinet Isolo dị na Palestine na Ajawa State. Ihe anyị na-eme taa bụ iri ji ndị Igbo and cultural development and inyekwu some people emerited individuals awards and chieftaincy title. That's basically what we are doing today. Okay. Yeah. Ndewo niile dịka ịkọwara ya si na erim ji ya na inyesi ndị megoro ihe ọma ọkachasị ịkwalitere ife gbasara ndị Igbo nọ na Lagos. Eze-Udo Ikem Agbasi, His Royal Highness Eze-Udo Ikem Agbasi bụ our Oga under the palace ka anyị na-arụ. Ọmụ abụdo Okwuruọla na the palace. Ọmụ na onowu anyị royal asị anya ihe bata kịta. So ihe anyị na-eme kịta bụ anyị na-achọ ibido inyebe iri ji the palace and Ofala kind of. Then nyekwu award to deserving individuals. We are going to give award and chieftaincy title. That's the essence of our being here, and that's what we are doing. Thank you. Biko kedu ife nwere ike ikwugere na-abịa n'ihe gbasara omenala kedu ụzọ ichere enwere ike iji wee mee ka afọ na omenala anyị tọrọ ntọ? Ihe anyị na-eme bụ part of omenala Igbo, ihe ime enhance omenala Igbo, because iri ji bụ ime na omenala Igbo. Akọnyesie ji mgbe ewepụta ji ịbịala ji amazi ka anyị esiri ji mgbe anyị wepụtara enye ana nsọ nke wee ribezie ji o wee dịzie baba onye ọbụla eribe ji. So onye ka anyị na-eme kịta ihe anyị na-eme kịta is part of enhancement of Igbo culture, the main Igbo culture, enhancement of the Igbo culture. That is in a way of iliji, which is Igbo's particular aspect of omenana. Because you give to the land will give you back. You honor the land, and before you start eating, that's what we are doing today. Ka anyị were ofu nkeji were zipụ ozi gaa n'Igbo. Ihe a na-akpọtụnụ tigbuo zọgbuo, kedu ka obi dị gị? Ihe nwere n'ịgwa ndị Igbo bụ na ihe a na-akpọtụ tigbuo zọgbuo adịghị enyere anyị aka. It's not good for us. Our people are suffering it. Even though na ndị gọọmenti chọrọ ịpọnishi anyị, amanyela ha aka pọnishi onwe anyị. Ekwesịghị inwe peace n'ala Igbo. Enwe peace, ihe a niile a na-eme ndị a na-egbukwa anyị na-enyezi ndị ilo opportunity ịbata be anyị. We need to scare them out and do our things the way we used to do it. Anyị bụ ndị Igbo, anyị nwe omenala, anyị maka anyị si protect be anyị. Etu a ka anyị chọrọ ka o si nachikwa azụ. Ka anyị nwee omenala, nwee peace. Chụpụ ndị bịara iwetara anyị mgbaghalụ na mgbafe na obodo anyị ha pụọ ka obodo anyị dị mma. Ihe na-eme n'obodo anyị taa na-asọ m anya mmiri. The other day ka nnụ ka ekiri na a whole passenger bus tinye ha n'ọfịa. Ọ dịrọ mma. We are not helping ourselves. We need to enhance this to stop all these things. Ani Igbo batakwa Igbo na-abụ the most peaceful place in the whole Nigeria. So we need to go back to that level. Okay, ndewo. It's na ị na-aza Okwuruọla afọ eji mara gị amara. Okay, ndewo ndewo. Chetakwara ya ezigbo aha gị ọzọ. Aha m bụ Chief Ferdinand Ike Chikelu, Okwuruọla 1 na Eze-Udo Kingdom, Eze-Udo Palace. Ndewo nne. A na-akpụ TV na-ekene gị. Ndewo nne. Try. Jisi n'ike o. We appreciate you people. Thank you. Ndị be anyị ndị nọ n'ụlọ ife anyị ka nọ n'elu ya bụ erim ji nke Eze Igbo na Isolo
Eze Ikem Agbasi. Biko ebe ọbụla ị nọ welite ụkwụ maka na ya bụ mmemme achọghị ịmalite ị na-anya ifu na onye ọbụla anọkọjugo ebe a ndị eze niile anọkọjugo nke gosiri na onye ọbụla na oge na-atụpụrụ oge mmemme a ga-ebido dịka o si na-adị anyị ga na-ewetara unu ka ya bụ ife si aga na Isolo Lagos steeti ndị be anyị ndewonụ. So site n'ike Chineke anyị akọpụtaghị ya ndị ọ ga-esi anyị agbanị ya ndị ọ ga-eshi mana ekene ga-agalụ onye kwesịrị inwe ekene and His Royal Majesty Eze Ikem W Agbasi Eze ndị Igbo na Isolo and Chairman ndị Eze-Udo in Lagos State as we celebrate with him today 2023 Iruji na Ofala Festival. Ndị Eze one by one, including the Chairman of the BOT, thank you very much, Eze-Udo, for your sacrifices and efforts. And of course, our pioneer and always do Eze. The Eze-Udo Ikem, the Eze-Tolo to JJ, Tinyife, this institution when we came and the Kandibo when we came identity in Lagos State. The pioneer is in Lagos, our own one and only HN Ohazulike OON Eze-Kume, Lagos State. Honor here, body and flesh, people. Let us appreciate God on his behalf with a good round of applause. Everything, Babalo. Eze-Kume, Eze-Ndibo, we are proud of you. Otokanando, now I'm proud of you. Thank you for finding time to come. And when you're going to African Ifendi, let me go, man, I'm Memobona. Opotalo, Eze-Kume, Opotia, and Apalesia, the man, I'm Mema, Kaja. So, edging opportunity awareness, Namema, Kaja, Eze-Kume, of your body and flesh. Thank you very much. And I make another Eze-Ndibo, na Oshodi Solo LTA. Our own one and only BBC Eze-Udo Ikem. Thank you very much, sir, for coming. BBC himself. Nekanaba Eze-Udo Ikem Atakata Abo. Man Abacha Kiti Egewono. Eze-Udo one. Name Chokunano. Oke one Amorobo. Eze-Udo Ikem Lagos State. Diko Eze-Nemekabo, thank you for coming. Anamekanaba High Chief or High Osai Onye Menokwe, our own King Mecca. Osai Nokumadu. Thank you very much, sir, for coming. Anamekanaba Eze Alex Ude, Eze Moy Abo, Eze Malum Kapase, Eze Moye, if you know him, you know him. Yemahapani, sorry for you. The Chairman, Chief Executive Officer, Island Hotels Limited, honor here with us, body and flesh, is Alex Wanye, is Nibuna Ejibo. Thank you very much for coming, sir. I'm making my own one and only is Nibuna Bokno, is Nibuna Bokno. Too much you, better you, is Okpaga. Thank you. I'm making the Secretary General in DSA, Lagos State. Our own one and only Remi Anyamele Eze-Ndibo. Ezo Hazrume na Ikosi Isheri. Ana maikona kwa Eze Peter Okeke, Eze Janganza, Eze-Ndibo na Moshi. Eze Peter Omewe niwe. Eze Peter Ome JP. Apona mi ofuma. Eze Peter Ome JP. Ewe niwe. Eze-Peter C. Ume JP. Inyamukadi tukasini ya hini mukana akuti ofuma. Kana akuti ofuma. Magife nje babu kwa nyasande kuna eji akufe. Si ife kankoe. Oye ife. Onye ọja ina alu ukeri. Eze-Ndibo Motion Land. Eze. Eze-Peter Ume. Thank you. If you need a better question, you own and by yourself. Thank you very much. Section 2.
Good day, cameraman. This is the Enugu Women Association in Amadokodo LCD in Lagos. They have come to greet the occasion, and we are happy with what is happening at Ofala, Lagos, Nigeria. My myself talking to you is Chief from Amadokodo with their cultural dance, leading by woman leader. Please can you please camera? Again with the cultural dance, we showcase to the people of yes. So we are very happy to be in the midst of our You can see them with their cultural. You know what we call Kenyan Igbo. Thank you. Ladies and and for that singular reason, I'm appointed the chairman of today's occasion, one who has seen it all. These ones that have seen westernization, and of course, where Malon are the real thing, because women are not for people for the identity of the people. Ladies and gentlemen, I invite onto our privilege table the person of Dr. Peter C. Ama, CHD, the chairman of this event. Please put your hands together in applause and bring him in, the chairman, Dr. Peter C. Ama, CHD. Yeah, DJ, thank you for coming. Oh, DJ, let's have it. Thank you, Mr. Chairman. Thank you very much. Thank you very much, Mr. Chairman. Thank you, Mr. Chairman. DJ, you're doing a good job. MC Ikaraka. Thank you so much. So before award, I talk onye the man on the man is award.
Or whether any pastor here? Okay, nice. Eh? Nice. Open a pastor and Okay. Or anybody feel on it. Okay. Biko. Chairman Jolonye Pelumano, or Brokonye Vaseline. I am aware now, the pastors, even myself, about Mano Granatoy. Among them to qualify in Bella. Anama Bonite as the Pejoleki, the Kosisi, Biko de Potaki Duagina, a Bellem Mega, Manu Kemua Granatoy, Manama Nankega Bunko Creek. Biko de Bellagi, a Bellem Mepe, and then we'll proceed. Thank you. Ofala Eze, Igbo, ndị eze mma mmanụ, ndị eze rienu. Biko, dịka our chairman of the occasion should wear direct, ka ekpere na ekpere, ana m ayọ onye ọbụla n'ebe a, ma nwoke ma nwaanyị, ka anyị kwụrụ ọtọ, ka anyị nye Chukwu nke ya. Taa bụ 16th of December, anyị nọ na Ajawa State. Courtesy of Palace of Eze-Udo Ikem Agbasi, ebe ọ na-eri ji na-emekwa Ofala. Anyị na-afụ ya na ọ na-emekwa Thanksgiving. Anyị wee na-ala ihe niile anyị ga-eme taa n'aka gị site n'afọ nke Nna na Nwa na Mmụọ Nsọ. Chineke Nna Chukwu Okike Abịama, Chukwu kere ndị Igbo, Chukwu kere ndị Naịjirịa. Anyị na-ekele gị maka ụbọchị taa, wee na-ayọ gị na anyị na-alanye ihe niile anyị ga-eme taa n'aka gị, ka anyị menye n'udo, ma ife anyị ga-eri na ife anyị ga-aṅụ, ka anyị mee fancha n'udo, wee na-arịọ ose bụrụ ụwa na ụkwụ anyị jibe ebe a maka aka anyị ga-eji na ga-ama mma karịa. Chukwu ị ga-enye anyị ogologo ndụ na arụ isi ike, nke kasị nke nna anyị ụzọ agbasa ịbịa na bịa taa. Ọ ezigbo mmadụ, ebe ọ bụla isi wee weta ihe ehosi ndị Igbo niile taa, Chukwu ga-akwụ gị ụgwọ ya. Kwụọ gị ya na arụ isi ike, kwụọ gị ya n'ogologo ndụ. Ofe ekpere a ka anyị na-ekpe n'isi n'ụlọ gị na ezinụlọ gị niile. Na-ekpekwa ofe ekpere a n'isi afọ anyị niile, ndị niile n'ebe a, ma ndị nọ n'ụzọ, ma ndị rutegoro oredi. Wee na-asị Chineke na anọdatin dị mkpa bụ mmiri eji eme akwụ, ka a na-achọ ịgba Krismas. Onye ọbụla ga-akwụ ya n'udo, ma ndị ga-eje ụlọ na ndị ji eme nje ụlọ. Anyị ga-eme ya n'udo maka birthday Kraịst ka anyị chọrọ ime. Ihe a niile ka anyị na-arịọ site na Jizọs Kraịst onye nwe anyị, onye njisi ike. Otuto dịkwala unu. Daalụkwanụ. Ọ na-ada agụta aka, ọ bụ onye eze bụ ihe ahụ. Wedozie na otu amaletụ ebe ọ na-achị ga-adị. Eze mara omenala. Ọmamụgụ na-anụgo ebe nna sị na ọ bana onye mara omenala, ọ mara ife dị n'ụka. Ị nwere ka ịmara ihe dị n'ụka ma ịma ha nke dị n'omenala. Because we are proceeding shortly, I get when the address by the Eze, but that cannot be before the Iwa Oji. So Eze Agbasi, Oga Masim can properly present Oji to Mr. Chairman and then for other things to follow. That is it. Oji as it were. The Oji being presented by our own one and only Eze-Udo Lagos State in conjunction with Eze-Udo. Thank you, Mr. Chairman. Our Oji Atona now. Oji Atona Agozi accordingly, I will make it in the presentation. All the guys are women on here. I got my target in I got watching. I am an ESOG will consult. Thank you, sir.
While the chairman is looking into the audit protocols in about Eze-Udo na Eze Napoli Ikem Eze-Udo Henry Obunta. Mr. Chairman, sir. No. No, sir. So people and my young can you will all there. Eze-Udo. Where's the camera? Or you call her not. MC, yeah, Eze-Udo Lagos State, the origin. Yeah, I gave you the opportunity. Yeah, in your BBC. Yes, I will. Well, okay, we are. Okay, I'm going to
wee mekwa cultural day nke Igbo. Anyị na-ekele Chineke ekelere nne na o dobere anyị ndụ wee rue taa, maka na ọ bụrụ ndị niile bidoro n'arọ a nọrụ taa, ọ bịa bụrụkwa ndị niile nọ last week nọrụ n'izu ụka. Chineke otuto dịrị Jesu. Elu bịa taa ọjị, anyị bịa taa ọjị, Ifeọma bịa taa ọjị, Nkwọ bịa taa ọjị, Oye bịa taa ọjị, Afọ bịa taa ọjị, abalị na-anọ na-achị ụwa bịa nụta na ọjị. Ife anyị ga-enye unu ọjị bụ ajụ ife dị n'iru anyị anọ n'azụ, ọjị n'azụ anyị anọ n'iru, ọjị n'iru dị n'azụ anyị anọ n'etiti n'ahụ. Na ndị Igbo si n'eriri ịmalụ ugwu malụ onye kere ya nụ. Chukwu anyị na-ayọghọ ndụ mana anyị adayọghọ ndụ afụfụ. Inye anyị ndụ, enye anyị ife anyị ga na-eji na-eme ndụ anya ka ndụ dị ụtọ, maka na bekee mechara injin mee injin ọyịl. Onye tinye adala anyị nwa n'ụwa ya dere ya nwa, onye tinye adala anyị njọ ya dịkwala ya njọ. Onye ọbụla si na ajọ ife dị mma ya mere na bie. Onye zụsịa onwe ya azụbe ya ọ dị n'ọfọ. Ụmụ anyị amanwụ n'iru anyị amanwụ kwafa kama na ọfa ga-akwa anyị. Ka Chineke bịa gọziela anyị ọjị a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eze-Udo powerful as the people, quickly he followed a very brief speech so we can hear from our chairman here in Anaga. All them can see what we want to Eze. He has had a new hotel in Hawaii and Thai. All the case in America, all the guys is only there. Okay. There I come for the yeah, because the waffle down today. Eze-Udo Ikem bekele anyị otu. Eze-Udo Ikem agụba ụzọ. Anyị chọrọ ka ọkwa anyị ga-eji wee gụọ mmanya. Microphone. That man is too arrogant. He say, onye isi ndị patapata na ebe a patapata ọ ga-patapata asị m ọ ga-adịrị ya mma, ọ ga-adịrị anyị niile mma. Onye chụwa ihe chụwakwa ya ọjị ya amịna ose ya na ose ụmụ maka ose si afụ ụfụ. Ihe ọbụla bụ ihe ọbụla na-afụ ụfụ na-azụ anyị oge na-aga. Ihe ọbụla bụ ihe ọjọọ na-azụ anyị oge na-aga. So onye ọma ga na-aga n'iru anyị. Ndị ọjọọ ose otu ose ga-afụ ndị ụlọ gara asị afụ n'ofu. Asị m ọ ga-adị etu a n'isi anyị niile mgbe niile. Ọ bụ aji bịa nke aji ya n'aka ma na-akụ asị bụ onye nwanyị. Nwoke mbisa onye bụ were oge ahụ ka nwere mmadụ onye bụ iro ya
ndị wa na afọ na nna m ukwu ma ya bụ mgbe dị nje tupu oge ruo ihe ọ mụtara n'aka ka m mụtakwa n'aka n'ezigbo ihe onye ose agọbana asị na onyegbu anyị na-egbu onwe ya bụ ihe ga-etidebere unu ya anaghị sọrọ bịa nara anyị mmanya gozie nara anyị mmanya gozie na Lagos were mmanya asị m ihe si ya mere mere ya mụ ekwuchara m mana ka anyị ndị nọ n'ihu nọ ka anyị si kwere wee mechie ya ọ ya adịrị na anyị mma o Okay, thank you very much. If any man is from Matonina, all going to Ukraine or Funia, I'm making all persons are. Onyaga, okay. Take off, Marco. Welcome address by the chief host Eze-Udo Ikem Agbasi, heavily represented by his son Engineer Agbasi. Ladies and gentlemen, esteemed guests and cherished delegates, a very warm welcome to each one of you at this maiden Iriji and Igbo Cultural Festival, where we have gathered to celebrate the richness and diversity of Igbo culture. I'm delighted to stand before you today as the Eze-Udo Ikem Solo, and it is with great pleasure that I extend my heartfelt greetings. This year's festival serves as a platform for us to come together, transcending our limitations and constraints. Today, I wish to draw your attention to a theme that resonates deeply within the fabric of our society, Udo Ikem. In a country and world that is marked by turmoil and strife, nepotism and tribalism, the importance of peace cannot be overemphasized.
Peace is not merely the absence of conflict, but the presence of justice, understanding, and compassion. It is the cornerstone upon which prosperous and harmonious societies are built. Our cultural festival, beyond being a celebration of art, music, and dance, is a testament to the power of unity and coexistence. In the diverse performances and exhibits that grace our event, we witness the beauty that emerges. We come together in harmony. It is a reflection of the peace we all aspire to see in our society. Peace is not a passive state, but an active choice we make in our daily lives. It starts with each one of us in our homes, workplaces, and communities. It is about fostering respect for one another, embracing diversity, and working towards a common goal. As we immerse ourselves in the joy of brotherhood, let us take a moment to reflect on how we can contribute to a more peaceful and inclusive world. Through the universal language of culture, we have the power to bridge gaps, build connections, and promote understanding. This festival, with its myriad of performances and exhibitions, becomes a microcosm of peaceful coexistence we wish to see in the larger world. So as we embark on this cultural journey together, let us carry the spirit of peace in our hearts. Let it guide our interactions, inspire our conversations, and shape our collective future. May we not just be entertained and educated, but be reminded of the positive change we can bring about when we embrace the values of peace and unity. To all our awardees, we implore you to be worthy ambassadors of peace and unity, representing the Igbo nation everywhere you find yourselves. Once again, welcome to this Iriji and Igbo Cultural Festival in Isolo. And may this celebration be a beacon of light, inspiring us all to strive for more peaceful and harmonious society. Thank you, Eze-Udo Ikem Agbasi, Eze Ndibo Nisolo, Nduba Inde Wolu. Thank you. MC. Official. Roll it and up to that point. Let's go. Move. Thank you very much. Bring it. Turn. Okay, thank you. People one very close associate and brother of the celebrant Batani Kenebube. All the way from Lorunda, Eze-Udo Lorunda, Eze-Udo Ikem. Thank you very, very much for coming all the way from Lorunda in Nigeria. Mr. Chairman, sir, having heard the presentation of the celebrants, let's get to hear from you and let's move forward. Thank you. Come closer. People, thank you. People, thank you. People, thank you very much. Thank you. Thank you. Thank you, people, for all of them, thank you. For all of them, thank you. Even by saying to whoever them one and then mother, and almost in them one metal, I have a one of them one anywhere metal. Eh? Well, my chairman, sir. That's why I put on the chairman.
Tata bụ Ofala Eze-Udo Festival. Eze-Udo. Because His Royal Highness Engineer Timothy Bubu, Engineer Timothy Bubu, thank you very much, sir. Nke a bụ Eze Sioma. His Royal Highness, I'm sure you know how much we love you. Eze ndị Amanato, Nigeria local government, thank you very much for being a good brother of a good man. Biko ka Eze Engineer Timothy na ewele ọnọdụ ana m anabata n'ike na-ebube our own one energetic and resourceful Ijele ndị Igbo na Isolo Lagos, Chief Promise Modu Ijele 1, CEO Carabana Lodge and Club Plan B. Indeed, Honorable Chief Marius Ihesiri. Gentlemen, you are very welcome. You are very welcome. Thank you. Because all next time, thank you. Thank you. These are the youngest rounds of this palace. We are working as a palace. I'm a young people, I'm a sword. Income na business or a winning strategy. In Ofala Lagos, they work a 1 hour. It's a rest, yeah. And we some inflows from home. Among just in there, also some getting a Lagos, they were now. And we generate here. And okay, I am way interest in the name and Igbo. But you say, I change Igbo. Governance in Igbo. I got the kind of rapport governors in Igbo. Eze-Udo Solo. I am way interest to say, I change Igbo. More interest security in Igbo. More interest infrastructure. Because our treasure in Igbo. We are not going to take care of that place. Why many of us I go obodo Igbo, I am on Lagos. I realize I don't know link anyị nwe wudo. Inwe link ebe anwa. Ọ na-agụ ya agụ ka ebe anwa dị ọfụma. So, ọ bụrụ ihe tọgbọrọ anyị ebe a taa. Ndị eze Solo. Eze na Lagos gburugburu. Eze Obotemba na ndị eze ndị ọzọ nọ ebe a. Ka ọ bụrụ ihe anyị ga na-apasị ndị be anyị, ndị sọbjekti anyị.
Ofala Agbasi subject anyị. Maka na ọ bụrụ na I remember in time past mgbe anyị ga na-etolite na ntolite ndị Igbo kwuo okwu people eshiba mana kịta ọ dịzị ka onwezi onye na-echi mana ebe anyị nọ. Then ihe ọzọ m na-arịọ anyị bụ unity. There is nothing. Ihe ọ sọkwara gị oke ego ọ sọkwara gị nwee ụdị ihe ọ sọkwara gị malụ mana ọ bụ na ndị be anyị unitedụrụ onwe ihe ọ bụla onwe ebe ọ bụla anyị na-eje aga na God eme against us aga ebe ọ bụla eme against us onwe onye na-atụ ụjọ ịkwatu properties ndị Igbo ebe ọ bụla mana ọ bụrụ na anyị dị together ọ bụrụ na o nwere onye Igbo ga-eje n'akụkụ a na-ekwu ozi oge ka anyị jezuru ya maka na mmebi na oji ego o jezugala ihe onye Igbo ibe ya o nwee ka e nwee respect ebe ndị Igbo nọ no matter amount ọ sọkwara gị nwee no matter ihe ọ bụla ọ sọrọ gị ma so nọ ihe m na-arịọ anyị taa ka m na-atọgbọrọ anyị this information taa in this important occasion. So biko a na-ekene anyị once again na-ekene ndị eze nọ ebe a ndị na-achị anyị. Like I said, very soon anyị ga-abịa officially ndị University of Lagos lecturers na university. Anyị enwego otu, anyị enwego union kịta. So anyị ga-abịa anyị na ụlọ enwe ka unu enye anyị advice anyị atọgbọkwa nke anyị. Thank you so much and enjoy yourself. Ihe a ga-eri juru, ihe a ga-aṅụ juru, ma ndị entertainment ihe niile juru ebe a. Thank you so much. Biko kụpụrụ chairman anyị aka. Ọ ga-ana m like onye tere akwụkwọ uche ya na-eru ụlọ. I dey like una. Thank you very much, sir. To give them the whole day. While that is going on, Anama Ekene, the Asset Improvement Union. Then you go carry the camera. Because Anama Ekene, everybody, group by group, we can see you. Ozine Luma Kakita Fobona, Chairman and the Asset Improvement Union from here, the Kenebume. And have Eze-Udo Ikem Agbasi, who is a Sudan, who is one of them. While that is going on, campaign now, but the organizers, because somebody should be here and allow me to be in charge. As you want to go, the table. Then soon as I secure the right environment, we are going to proceed to Uwajia. And I'm making my brothers in the media industry, India and television. You are doing good. You are doing well. Because quickly, DJ, let's have a feel of a guy while I take up the microphone. Thank you. Thank you for your understanding. People with the information to tell Maka before now from our honorable member, House of Representatives. None of India, the representation here for representatives here for Sir Jude Ago, Massive Valentine Abo. Thank you very much, gentlemen, for coming. And of course, from this distance, I can see Chinyelugo One, Otumba Barcelona, Jodu, Land, Ulu, my brother, my pal. Ndachi Improvement Union, thank you very much. Thank you. Thank you. Mbagabasiano. Joy Oji. Gabano Beko Nago. Mbagabasia. Gabano boss also no have one name. Gabano. Okay. One name. Atakata. Queen Ohanesa, because quickly see when it's open, so it's open. And can you to really play name on the Pukuma? Siziaba. Ndị
Thank you. Okay, powerful queen. Thank you, beautiful queen. Beautiful queen. Queen of Eze-Udo. Queen of Eze-Udo, come on. Thank you very much.